Igbo? Yes, I'm Igbo. Kafagi? My name is Chiamaka. Aham Chioma Kebibi. Well, actually, I'm just here for Easter with my parents and my brother. I'm going back to Nigeria tomorrow. Nasu Igbo inasu Bekee. Well, sorry, that's how we speak in Nigeria. Ikwesi Igbo n'obodo anyị. Igbo Igbo ya bịakwara n'ọzọ na agba nke atọ. Anyị ga-bido ebe anyị siri kwụsị na nke gara aga. Ugbu a anyị nọ na mmebe okwu. Ile ya n'akwụkwọ gị, mmebe okwu Igbo. Mkpụrụ okwu Igbo nwere usoro ụzọ esi emebe ha. Ha nwere mkpụrụ edemede nke ndị bekee na-akpọ alphabet, mkpụrụ ụda asụsụ nke a na-akpọ phoneme, mkpụrụ asụsụ nke bụ morpheme, mkpụrụ okwu ya bụ word, usoro okwu ya bụ phrase. Ugbu a anyị ga-ele anya n'ọmụmatụ. Ọ bụ enyetụ n'ọmụmatụ. A sị na mkpụrụ edemede bụ alphabet dịka a, b, ch, d, dere gawazi. Mkpụrụ ụda asụsụ ya bụ morpheme. Ha bụ mkpụrụ edemede mgbe ha nwere ụda a, b, ch, d, e, dere gawazie. Mkpụrụ asụsụ ya bụ morpheme na-ejikọta mgbochi ume na ụda ume. Ọmụmatụ gị na o. Na ngosi gị, ya bụ morpheme na-ejikọta mgbochi ume na ụda ume. Gị na o. Mgbochi ume na ụda ume ya bụ gị na o, nke pụtara gụ na bekee. Gụ pụtara gịnị? Read. Go pụtara read n'asụsụ bekee. So ya bụ morpheme bụ ihe na-ejikọta mgbochi ume na ụda ume. Anyị nwekwa ọmụmatụ ndị ọzọ. Ya bụ a. Nyekwa ego. Ile anya n'akwụkwọ gị, ị ga-ahụ ya. A, nụ, ya pụtara anụ. Achọrọ m iri nri be. Bịa ka m gwa gị dị. Chere m na m bịa dị. Dere m ya n'akwụkwọ e. Enwere m akwụkwọ fe. Fọrọ m n'ụzọ ka m gaa gị. Gotere m ihe n'ahịa gbi. Gbaghara nwanne gị ri. Ọtara m oroma gwi. Nwanne m na ana m abịa hi. Hapụ oke egwuregwu i. Igbo mara mma i. Ị na-asụkwa Igbo ji. Jere nne gị ozi ki. Kedu ebe ị na-aga bi. Kpee ekpere tupu ịrahụ kwi. Kwa eziokwu oge niile li. Lezi anya ebe ị na-aga mi. Mama m mara mma ni. Na-eme m oge niile nyi. Ṅụrụ ọṅụ oge niile nyi. Nyere nwanne gị aka nwi. Nwekwa obi mgbaghara o. Onye aghara nwanne ya a. Ọ dị m izu oshi bi. Bịa ya ihe ma o mejọ ri. Rịọ mgbaghara ma imejọ si. Sụwara m asụsụ Igbo che. Shiere m nri ka m rie di. Tụkwasị obi na Chukwu u. Udo Chukwu mara mma u. Ụmụaka Igbo amaka vi. Vọcha ahịhịa ma o rute wi. Were oge gị fee Chukwu yi. Yọọ Chukwu mgbaghara ze. Zaa aha Igbo gị taa. Nwada ịgbalịala kụọrọ na ya aka. Usoro okwu ya bụ phrase. Anyị nwere
asị asụsụ ọbụla nwere usoro eji ejikọta mkpụrụ okwu na ibe ya iji zipụta ihe a na-achọ ikwu. Ka m nye gị ọmụmatụ: ụlọ ọgwụ, ude ụmụ akwụkwọ, ubi nna anyị. Ya bụ na o jikọtara mkpụrụ okwu abụọ ka ọ pụta dịka ụlọ ọgwụ. Anyị nwere ụlọ nwee ọgwụ, edekọta ya abụọ ọpụta ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ abụrụ gịnị? Hospital. Ọkwa ya? Ugbu a e nwere ihe m chọrọ ime. Anyị chọrọ imebe okwu, mebe mkpụrụ okwu site n'iji mmejupụta ahụ mmadụ. Ị nwere ike inye m ọmụmatụ ihe ndị mmejupụtara ahụ mmadụ? Isi mmadụ. Isi. Ya bụ isi bụ otu esi ede ya: I na si na i. Ọkwa ya? Ya bụ isi. Ihe ọzọ abụrụ Ọnụ. Ọnụ mmadụ abụrụzi ọ na ni na ọ, mba, na ụ. Ya bụ ọnụ. Ọzọ abụrụzi ụkwụ. Ọrụ onwe gị aka. Ụkwụ abụrụ kwe na gịnị? Na ọ. Ya bụ ụkwụ. Na-aghọtakwa ihe m na-eme? Ọzọ abụrụkwa gịnị? N'aka gị. Aka. Aka abụrụ a na pi na a. Ya bụ aka. Asị m ka m jiri mmejupụta ahụ mmadụ wee kọwaa n'ezie ịma ABCD nwa m bidosienu. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ha bụ nke Chukwu. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ishim ngum ikpere ọbụkwụ m. Ha bụ nke Chukwu. Anya, enwere m anya abụọ. Ntị, enwere m ntị abụọ. Imi, enwere m otu imi. Ọnụ, enwere m otu ọnụ. Aka, enwere m aka abụọ. Ụkwụ, enwere m ụkwụ abụọ. Ọ dị mma. Ya bụ ị chọrọ imebe okwu, ị ga-ebu ụzọ mara mkpụrụ okwu kwesịrị ịbụ nke ọ ga-abụ. Ya bụ ị na-edepụta ya, etikọta ya ọnụ, mara ihe na-akọwa. Ebe a ka anyị ga-akwụsị ya ụbọchị nke taa, ruo mgbe anyị ga-ahụ ọzọ na-akọwa ihe ndị ọzọ dị n'ime akwụkwọ. Aga m adọbiri ya nga. Aha m ka bụ Nwaada Chioma Ibeleche na nwa akwụkwọ m. Daalụ maka mgbe ọzọ anyị ga-ahụ. Ya ga